Hey, onye a na-ekwu nwere ihe ọ na-eme. Anyị ka nọ na ihe onyonyo isi mbido ebe ọ na-akpọtụ, ebe ọ na-afịọ, ebe ihe na-eme. N'ụbọchị taa, anyị ka nọkwa n'oge ọdịmma ya n'isi mbido TV. Anyị ka na-akparịta maka ọrịa stroke, ọrịa mkpọnwụ. Mgbe arụ kpọnwụrụ mmadụ, anyị akọwala ihe gbasara ọrịa mkpọnwụ bụ stroke. Anyị na-akọwapụtakwa n'ugbu a ihe ndị bụ ihe ịrịba ama, ihe ga-awụ ịhụta ya n'ahụ mmadụ, ma ọ bụ ihe ndị ị ga-ahụta n'ahụ mmadụ iwee mara na o nwere ọrịa ahụ mkpọnwụ bụ ọrịa stroke. Dịka m na-ajụkwa dike ka na-ajụ ya, ele ihe ndị bụ ihe ịrịba ama, ihe ndị a ga-ahụta na ya? Ndị be anyị, unu masị na ọkụ ahụ nyere nwata n'aka aha ahụ ya ọkụ ka esi wee kwu ya. Mana unu masị na m abụrụ nwata, na m wu nwoke jere ajị ka ajị. Tata okwu anyị na-ekwu tata, o nwere ihe o ji atọ m ụtọ. Ihe o ji atọ m ụtọ bụ n'ime ọlụ a na-alụ dịka nke a kpọrọ physiotherapy. Ndị m na-afụ oge niile, ndị m na-enye treatment oge niile. Ụfọdụ mgbe m na-ajụ ha na-asị ha, ọ n'ime oge ha si wee bido gị mara na oge a o bidoro otu o si metụta onye ahụ n'ahụ, otu o si emetụta gị, ọ n'ime ha na ị kwesịrị ije nenegodo onwe gị. Ụfọdụ ndị na-abịakwanụ na ebe nke m, ebe nke klinik m, ha bịa ha na-asị m na o nwere ka aka m si eme. Ịghọtago, that is nke a na-akpọ, o nwere ihe oyibo na-akpọ numbness. Ọ bụrụ na ị na-efilu ka asị na aka gị n'ahụ mkpọnwụ na onwe ka o si eme gị na ọbara hazi agaghị n'ahụ ọfụma, ị na-agba ka ijefu dọkịta. Maka oge ahụ ijefu dọkịta, o nwere ihe a na-akpọ prevention is better than cure. Na-ejikwata ya ejikwata ahụ ka mma ka mgbe o ji ozu wee bughesịa egbochiri ya n'oge. Ịghọtago, mgbe ahụ ifilubere ụmụ ihe a ma rụkwa na nsogbu adịna na ejewa gbawakwa ọsọ ozugbo ka ijefu ka ọgwụzụ nke ya wee nọrọ. Ọ dịka asị na ọchịchị a na-agba onye ahụ n'anya marakwa na nsogbu adịkwana. Mana ọchịchị na-agba mmadụ n'anya, biko ihe m chọkwa ịjụ, ọ na-ebido n'otu anya ka ọwụ n'anya na-abụ? Ọ na-ebido n'ofu nke anya. Kwi makwa na onwe ndị ọ na-eme mee anya na-abụ. Onwe ndị ọ na-eme ụmụ ihe awụ symptom ya. O nwekwana ndị ọ ga-eme o tinye ihe ọgba aghara n'isi. Ọgba aghara a na-awụ na a na-akọzi ị na-akọ ya na-akọ nke a, ị na-akọzi na-ekwuzi okwu na-ekwu emezi ka onye isi na-emebi. Ihe ndị awụ ihe eji aghọtasị ihe ndị ịrịba ama eji amata onye ọrịa stroke chọrọ ime. Nke ọzọ bụkwanụ na-abụghị nke ihe na-awụ, anyị ekwuola nke ịhụ onye na-ahụ ụzọ ọbịa gị n'ofu anya, nwee ndị ọ na-abụ ọbịa n'anya abụọ. Anyị ekwukwele nke gịnị, ike ọgwụgwụ. Onwe ndị ọ na-eme sọsọ ike ga na-agwụ ha, na ọ dịzie ka onye ọbara na-adịghị n'ahụ. Maka gịnị? Ebe ọbara kwesịrị ịgawu ebe ihe na-emenụ ụbụrụ isi mmadụ wụkwana ihe ji ndụ onye ahụ. Mgbe ihe ọbụla, ọrịa ọbụla megidere gị, mmetụta nke ụbụrụ isi, ọ dịkwa ka nke a na-asị na ihe ị na-eme agwụla. Ịgwa gị eziokwu. Ma mgbe ọbara ahụ ihe na-enye gị ume, na-agba gị ume ọfụma, nọkọtaziri ghara ị na-agasụ gị n'isi, oge agarụ gị n'isi, ihe mebe ezigbote ihe mekwara. Na-echekwa tupu anyị echefukwa chekwa ka ngwa ọnụ gụọ onye na-enene m iwe sị na ịṅụ mmanya. Oge ọbụla ihe esisi nye gị mmanya, si nye m mmanya na-aba n'isi. Otu ahụ ọ na-aba gị n'isi, otu ahụ ka o si eje wee na-emebi ife n'isi gị. Ya bụ na dịka ka isi wee kwu maka ndị onye ọdụka sị na o nwere ihe na-eme onye ahụ n'isi, ọkwa ife na-ebute ya. Ị na-aṅụ oke mmanya, ịyawa oge niile, ọ bụrụ kama ọ ga-adọ n'ime bọtụrụ, kama ọ ga-adọ n'ime onono ka ọ dọrọ n'isi. Ụmụ ihe ahụ na-emerụ ahụ, ụmụ ihe ahụ na-ebutekwa stroke. Ụfọdụ ndị ewu na ụdị eri nri, ihe nwekwara ego iji eri nri, ị nwekwara ego, nwekwara taịm ị ga-eji nwe rie nri. Ị nwere ndị na-esiri gị nri. Gekwana ihe na-ebutekwa n'agụụ ahụ, maka na akụnụba jughị ahụ enwuzikwanụ nduzi m onye ya nọ ya na akụnụba ahụ. Ọkpakụ eri. Ịghọtago, ya bụ na ị na-akpa akụ, ị na-edebe okporo ụzọ ị ga-esi wee rie akụ gị. E nwere oge nkwuru wee na-asị onye na-akpa akụ, ị na-akpa akụ, ị nwetakwa nke a na-akpọ Next of King. Nne nsịgụ na na-asị onye na-ele afịa otu onye si nwe bizines, ị na-emekwa ịnwekwa onye nke a na-akpọ Next of King. Ọkwa Next of King ka onye na-anọchite anya Next of King. Ụmụ ihe anụnwa makwana ụdịrị ife anụnwa na ya ahụ echebe ụdịrị ife anụnwa. Maka na gịnị, ọnwụ na ihe nke ka mgbarụ ha eziokwu, echetara m ife. O nwere mbọsị nọ na ụlọ nche ego, nwaanyị na di ya nwere stroke.
nwaanyị na di ya wee bịa n'ụlọ ihe nna gwa ihe mere eme ihe okpebụ aka ihe ha merụ ya na nwunye ya wee bịa n'ụlọ nche ego nwoke chọrọ iwere ego mana ịma ihe merụ aka ya akpọnwụrụ akpọnwụ aka nne o ji kwesịrị isi wee saịn ebe a ka ihe mere ya nwaanyị wee kpọrọ di ya ha na-ekwu okwu ọfụma maka ihe akpọnwụrụ ya mee ya ma ọnụ ma ọ dị na-ekwu okwu ịghọtago ma ebe a ka nọ ka mfụ ndị nke a na-akpọ kọstọma ya nwaanyị akpọrọ di ya wee bịa wee sị onye kọstọma ya na ya chọrọ ka ọ jiri aka ya nwere ka onye esi saịn ọ dịzịkwa ka onye nwere nkwa na-akwazi aka n'ume ebe ọ na wee wute m na onye kọstọma ya sịrị ya na onwe ha ka a ga-esi nye ha ego a ịghọtago na ọnwụ na ya enye ha ego na onye anụnwa ahụ adịghọ na onye jiriri aka ya wee saịn mana onwe ha ka onye esi saịn maka gịnị stroku akpọnwụọ ya aka nya mere nji na-asị ife okwu butere okwu anyị kwuru okwu Nessy Kofokene si nọ Nessy Kofokene ife anyị na-akpọ ya onye na-anọchite anya mmadụ biko arapụ m ka anyị sụwa oyibo maka na oyibo ọnụ dike n'ụbọchị taa ụfọdụ nwekwara ike gawa nke ha na-asịzi na ogene Nessy Kofokene ịghọtago so ụmụ ihe anụnwa bara uru nke ukwuu ife ọbụla ị na-eme uche gị dị na ife anọ ihe ị na-eme maka gịnị maka echi dị ime maka o nwere ihe nwere ike ihe mee echi asị onye awụ ihe nyochitara mgbagụ nwa gị ka ha silie na nwoke ahụ na oge ahụ ọ na-achụ ego a na-achụ ego a na o debere nwunye ọ debe nwa ya si na nyanwa wụ Nessy Kofokene m ịghọtago nke ahụ bịaziri mee ihe nwunye ya dị ihe a na-emegasị ndị mgbe ochie bụ ndị na-awụ na ke ha akụ ha na ha ụfọdụ ụmụ nwoke ga-asị gị na ọ ya ụdị nwa ụlọ na ihe ọbụla ga-awụ n'aka ya ka o si mana ugbu a ịma na ụwa awụgharịsịana eziokwu alụmdi na nwunye bụzi mmadụ abụọ na anị ya aka ịkpa akwụ aka nne akwụọkwa n'aka ịkpa ọ ihe dị ezigbote mkpa maka ọrịa o ihe dị ezigbote mkpa na ị na-emekwa ị na-echekwa maka ihe echi ga-abụ ọ bụrụ na ihe dị otu a mee gịnị ka ị ga-eme ọ bụrụ ma o mee ihe a dị ka ihe mberede ịgwa gị eziokwu maka na onweghị onye na-anọkọta were aka ịkpọ ọrịa okwu mana ọ bụrụ na ọ bịakwutere gị elee ihe ndị ị ga-eme nke izizi ị ga-emekwa o agwa ọkọrọ gị akụkọ ihe ọ hụrụ n'ụlọ akụ biko ọ dịkwa na ezigbote mkpa ọ bụkwa na ihe dị ezigbo mkpa onye na-echekwakwa akụ ya na-emekwa marakwa na o nwekwara ndị ga-eri akụ ahụ ma ọ bụrụ ma anya mechie echi biko ọ dị ezigbo mkpa na onye ọbụla ga-etinyekwa onye ga-anọchite anya gị ma ihe mberede mee daalụkwanụ ka anyị ka na-agakwa n'iru na ihe ndị ịrịba ama ihe ndị a ga-eji wee mata onye bụ ọrịa stroke ihe ọzọ anyị ga-arụta aka ya bụ oke isi ọwụwa nke ọ ga-abụ na ọ tawasịsịa gị isi ọ dị nnọọ ka onye ga-agbachọzi ịgba ara ọ bụrụkwana nụ nka ọ na-ata gị isi ọ na-awa gị ezigbote isi a ụfọdụ n'ime ha ọ na-eme ha na-agbọzisa agbọọ mana ụmụ nwoke mana ụmụ nwaanyị mana oke mana nwata ọ na-eme ha oke isi ọwụwa na ịgba agbọọ ọ na-anọ ọnọkọtazie agbọọ n'elu gị ọ dịghị ka gbọwa gbọwa ọ ihe ndị na-ebute nke ọzọ bụkwa ikwupụta okwu o nwere ndị o jide ha ana ha ọ na-arazi ha ahụ ikwupụta okwu a na-arazi ha ahụ ọ ga-achọkwa ihe ịma na ọ ọfụma otu ị ga-esi ekwu ọ na-arazi gị ahụ ị na-agbazi okwu okirikiri na-agbazi na-ada onwe gị otu ị ga-esi kwupụta ụfọdụ na-awụkwanụ obere okwu ihe ị chọrọ ikwu o nwere ike wụrụ bịa ebe a mana ị gaghị amazi otu gịnị ọ maka arụ gị maka na ọ baa na ọrịa ahụ ọ baana gị ime